ụwa ka Mathias na-eti mkpu ya ụwa ka Mathias na-eti mkpu ya na onye a ka Ifeanyi Ubah rụbara ụlọ ụka oruko ruru at point oruko nwụrụ arụkọpụzie dị ụlọ ụka nweze ekwutere ya ụfọdụ asị na nọrịa at the end Ifeanyi Ubah kwesịrị nọ na that church ebidoro ụka n'afa nna na nwa na mmụọ nsọ amen. Biko na ụmụnne nna Kristi anyị ga-enye na ihe dịka 2 minutes silent maka Ifeanyi Ubah ka mkpụrụ obi Ifeanyi ka mkpụrụ obi ndị niile kwere gara aga sị na ebere nke Chukwu ka a zuru ike na ndokwa ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa amen. O nweghị ihe ọzọ this man na-ekwu abụghị ihe a o nwere ihe ọzọ ekwesịghị na at the end ka a ga-eji ikwu somebody like Ifeanyi Ubah maka na o nwere ndị ekenechegwula ebe a. Otu nwoke tiri mkpu n'oke onu banyere ebe emepere katidre na Nnewi. Ofu nwoke bụ otu onye n'ime ndị bụ ụka n'isi dịka knights o were pụta wee tibe mkpu. Gịnị ka ọ na-eti na mkpu? Ọ sị Ifeanyi Ubah ndo, Ifeanyi Ubah ndo. Kedu ihe Ifeanyi Ubah o ji etizi Ifeanyi Ubah ndo n'ebe emepere katidre? N'ọnya bụ isiokwu na ihe ndị mmadụ achọpụtara na mana ọ bụrụ na anyị fụna na-efegharị na efere mba ụwa ebe ọ na-asị Ifeanyi Ubah ndo, Ifeanyi Ubah ndo. Gịnị bụ iwedu nwoke ahụ? O kwuru okwuchi okwu ọsị ụnụ anụrụ ebe a sị ka mkpụrụ obi Ifeanyi Ubah ka o zuru ike na ndokwa ọsị na ụdị ya ha adịrọ. Mana mgbe na-eje na imirikiti ihe edemede ndị mmadụ na-edegacha na ndị gbanyere na ndị na-ekwunu ka ha si were akọwa ya, imirikiti na-akọwa sị na onye a nọba ruo at the end na ọ bụ ihe ọ nọ at the end na ọ gara ịnụ ebe ekwutere maka Ifeanyi Ubah. Onye na-agwa na ọ nọrọ at the end a bụ Knights of St. ofu ihe. Nwoke a nọkwa n'ebe a were kwuo si na tata na ya akachagwo shipụ akpụkpọ ụkwụ ya chiri ya n'aka kụchaa ya zụọ ụkwụ na ana sị na ọka ya na-enweta sensọ. Na onye nọ n'akụkụ nwere ike isi na nwoke a nọ the right, onye nke ọzọ ga-asị maka Ifeanyi Ubah ka o ji kwuo na ya akachago na nhazi njika ngwa gị. Abịa na be anyị adọrọ m against ụka, onwere ya na mgbe ndị against them, mana ihe ndị against bụ omume na ntu esi echezọ onye mana meanwhile ha bụrụ ụzọ gwa gị ya na onye gbakọta aghalụ nke o jere eje anaghị n'iyi anyway ha mere ka ọ dị very open, so you need to know. Mana ịbịa n'anya kịta efu nwoke a na-eti Ifeanyi Ubah ndo, Ifeanyi Ubah ndo, ọ na-ekwu ya n'ebe akwa na mwute. Naanị ihe ga-ebu mmadụ ga-eje Enugu a na-ekwu okwu ya bụ naanị ezi omume. Ndị be anyị na-aṅa ntị, naanị ihe ga-ebu gị wee ya aga Enugu ga-abụ naanị ezigbote omume. Fụ mmadụ ibe gị na-adị ka isi ife onwe gị, nyere mmadụ ibe gị aka nke ị kwesịrị inye nwuri ya, gwakwuo mmadụ ibe gị eziokwu ka unu wee nwee ike ibi n'ụwa. Ọ bụrụ ma ihe ndị ọzọ otu anyị ifuru ose eti Ifeanyi Ubah ndo, orukwe na ọdara na efula na-ekwu okwu otu a ka ọ dịkwa. Ọnwa ndị ga-agba mbọ mee ka ya chọọ na ọdara na anụ ogwuru n'ụzọ pụrụ iche. Mana mgbe eruo na oriri na ọṅụṅụ echezọ ndị afọ ịbịara ka nwoke a na-eti Ifeanyi Ubah ndo na o nwere ebe a sị ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa. Ụfọdụ so na at the end ka etiri afịa, mana ndị mmadụ chezozi na ọnya nwa bụ Ifeanyi Ubah bụ onye malitere arụm onye nwa bụ katidre na mbidori. Ana ọ bụrụ na ọ malitere ya bụ isiokwu na ọ rụrụ ya rutee ya aka gaa very far, nke pụtara na ọ bụrụ na amalite edomas maọbụ ihe ọbụla a ga-etiriri afọ anyanwa bụ Ifeanyi Ubah. Dịka a na-eme ya, a ga-ekpọtarịrị the family ọ bịakwa, because ọ na-abụ onye nwụọ, ihe ndị be anyị na-eme bụ na onye nwụọ echefuo nke ahụ ọ na-emenwu. Mana St. Peter nwụrụ ụnụ ha akara akpụ ya, St. Paul nwụrụ ụnụ ha akara akpụ ya, St. Augustus nwụrụ ụnụ ha akara akpụ ya, St. Augustina ha akara akpụ ya, St. Mary ha akara akpụ ya. Mana onye be anyị kpọrọ ana nna ya Saint akondem ya, because ọ bụrụ na ọ sị ka agụba ya agụba na Ifeanyi Ubah kwesịrị ịbụ ihe izi ya ga-ebu ụzọ nwee at least 2 to 3 minutes silent asị n'afa nna na nwa na mmụọ nsọ amen. Biko 2 minutes silent maka Ifeanyi Ubah bụ onye malitere ewume katidral anyị nọ n'ime ya taa.
ka mkpụrụ obi Ifeanyi ka mkpụrụ obi niile kwere gara aga sị na ebere nke Chukwu ka o zuru ike na ndokwa ka mkpụrụ obi Ifeanyi Ubah zuru ike na ndokwa that's all. Ọkụ ya bụ nwoke a na-eti mkpu ya. O nwere ego nwoke a si weta ka enye Ifeanyi ụmụ Ifeanyi. O nwere ego nwoke a wetazi ka enye ezinụlọ Ifeanyi. Ọ na-ekwu ka enye ezinụlọ Ifeanyi. Nọ ihe a m kwuru kịta bịa bụ ihe nwoke a na-ebere akwa afọ. Nna anyị ichibere night bụ ichibere night bụ night ihe ejeruo ka ga n'isi hapụba ịka ya eje naanị ihe ị na-akọwa bụ na onwere ozi ka esi wee kwute ya ma gị lee na ọkụkọ na-alele ebe a na-atụcha ọkwa na amụ amụ mara na ọ ka ọ ga-adị ya enwere nwoke a ji eji ugbu abụ na nwoke a gbakọna n'obodo otu ọ dịzi Ifeanyi Ubah ka ọ ga-adị ya na effort niile ọ na-eti ilu n'ụka dara ka gwa unu were na akụrụba ahụ unu nwere were na azụbụ ụmụ ogbenye nọ na be anyị sirapụ na iji arụ katidral elu katidral n'ala na ọ bụrụ onye ọbụla ga-awuru Chukwu ụlọ unu emezina anya ma bụ mistake na ọ bụrụ onye ọbụla ga-ewuru Chukwu ụlọ ije bụ akwụkwọ nsọ ahụ na onwe ndị chọrọ iwuru Chukwu ụlọ ọgwa ha ewuru ya na ọ bụrụ ha ga-ewu ya buru na ego niile ahụ unu na-adị adọnyesi n'ime dati chọọchị na mmadụ bụ chọọchị ọ bụ na mmadụ anọrọ amanwụ ihe dịka chọọchị si ibupụta ego niile ahụ unu na-eje adọwa na chọọchị a bupụta na ego ahụ were na ya naeni otu obodo be anyị bịara na-ajụtụ oyi na-adịtụ obere mma bupụta na ego ahụ were ya chọsọ ụmụazị a ga-enye gachara aka si bupụta na ya chọọ ụmụazị a ga-enye gachara aka onye nke a amarana na nke niile o tiri ebe ahụ ahụ na ya ahịa mana ego a ihe ọ na-eti mgbu Ifeanyi Ubah ndo bụ ihe ọ ga-ewepụta ego o nwere were ya kpọpụta ụmụaka na kindred ya asụrụ m ya ebe ọzọ kindred ya o bupụta ego ahụ wee were ya nye aka ụmụaka o mere mgbe kindred ya niile ya aga ahịa na ebe a ka o si pụta enye ụmụazị aka now ihe a na-etizi ebe Ifeanyi Ubah ndo na akachawo ya katọlik ama na ere abịa bụrụ nke ahụ n'obi ha amadị na ịkachago ha mara dị n'ụlọ na ịkachago bikos na ha nwere ya mmadụ ọka ahụ mana were na nke a wee mụrụ ihe si were na ego anyị nwelu were chọọ ka anyị ga-esi wee na-etisi ụmụazị anyị na-amụsị kịta ka a mara ndị nke anụnwa mkpụrụ mmiri na-ewere bụ ọnọdụ na ndụfa si were kịta anụnwa mee ka wisdom na ịmụ ha ọrụ aka na ịgọ ịzụ ha n'akwụkwọ ndị ụlọ bụ ndị ọgaranya ndị ochie Naijiria maọbụ ndị a nwere ego na-ebu eje adọbasị anyị na-arụ katidral a na-arụ katidral onye na-eje arụdị katidral bụ onye ọbụla ka Chukwu kwuru oge wuri ụlọ unu eje wuo mgbomgbo katidral gbaa ya gold mana onye wubido katidral na onye mewere the foundation na onye rụbụrụ na ụlọ agbata afịa esokọbasị Ifeanyi Ubah ahụ ya ndo bikos ọ fụghị ya kịta na effort ya niile na ndị ahụ na-emere effort ya naanị Chukwu bụzi onye ga-agozi ya na nke ahụ o mee mana ọ bụrụ ma ndị ahịa na a na-agba mbọ anụ n'ụka ahụ kwefugo na onwe ya ego eri ya ọ ya kpatara o ji agba ya kabụka ka kọcha ruo mgbe ahụ onye anwụ ndị ụka ga-agba ya ụgwọ ị ga-eweta ego ama nne gị ọ ya kpatara na ya nọ n'ụlọ ụka na-agba ọya arụ ụpọrọ ihe niile o megoro n'ụlọ ụka ha bịa ha n'otu ugboro ma ha ka ya mụ na ha ga-abịa abịa nke ọzọ bụ ị ga-ayabakwanye onwe gị nwụọ ha enwezikwa interest onye akpata onye abụ mkpu Mathias na-eti onya bụ mkpu Mathias na-eti all of you will understand the Mathias the only thing Mathias na-eme bụ na Mathias na-eji iwe ka ọ dị ya n'obi ekwu ọ bụrụ ihe ọ na-eji nwaanyị na-agbari ọ dịka nga na-akpa nkata everybody will understand Mathias ọ mkpu Mathias ya mere nwoke ya ka nwoke a na-eti otu nwoke a kwuru na ya kachago gịnị ọzọ ka ọ gara eme ọla na ọdịnala ọ na-asaịdị aha ọ gị na-abịakwa n'ọdịnala na etu ha zigbo emewa ya ebe a ha na-emekwa ya n'ọdịnala na ihe mmadụ na-ediri bụ ebe ọ bụla ị nọ were okwukwe siri ike tụkwasị obi na nke ahụ ị na-ekpelu ọ bụrụ fọmen ibe kristian jeburu onwe gị ụka hapụzie ka ha si eme ebe ahụ kara onwe gị ụka ịlaba na ịfana na ọka ha si eme febezie Chukwu direct onye ọbụla febezie Chukwu ya direct hapụ bishọp na ọka gị mma onye ọbụla febezie Chukwu ya direct hapụ pastọ na ọkarọ gị mma onye ọbụla febekere Chukwu ya direct hapụ sista na ọkarọ gị mma onye ọbụla febe Chukwu a direct hapụ evangelist na ọkarọ gị mma febe na Chukwu a direct kedu ka esi efe Chukwu direct ịpụta n'ụtụtụ ịga ọfọ ikpe ekpere ikwu uche gị bụrụ onye isi nchụaja nke onwe gị ịga ọfọ ikpe ekpere ikwu uche gị yọọ Chukwu gwa Chukwu yọọ emere gị yọọ ihe ọ emere gị ọ bụ na ọnụ ụka ka ị chọrọ ije if you go to that church you pray gwa Chukwu ihe ị chọrọ gwa ya dịka okwe gị siri dị na ihe ị chọrọ ka o mere gị ikenekwa Chukwu ijebe ebe ị na-eje sira bụzie na mụ na pastọ ma na mụ na evangelist ma na mụ na bishọp ma maka na bishọp a na-enyi fada na-enyo ya nụ nwaanyị na-abụ mana ọ bụrụ na o nwee ego nụ nwaanyị ịtọ na ịnọ bishọp ewere aka ya bịa lie ya gwa gị na o doziri ndụ ya edozi aghụghọ aha ka Mathias na-eti mkpu ya
ụwa ka Mathias na-eti mkpu ya na onye aka Ifeanyi Ubah arụbara ụlọ ụka oruko ruru that point oruko nwụrụ arụkọpụzi edo ụlọ ụka nweze ekwutere ya ụfọdụ asị nọ nọrịa at the end Ifeanyi Ubah kwesịrị nọ na that church ebidoro ụka n'afa nna na nwa na mmụọ nsọ amen. Biko na ụmụnne nna Kristi anyị ga-enye na ihe dịka 2 minutes silent maka Ifeanyi Ubah ka mkpụrụ obi Ifeanyi ka mkpụrụ obi ndị niile kwere gara aga sị na ebere nke Chukwu ka a zuru ike na ndokwa ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa amen. O nweghị ihe ọzọ this man na-ekwu abụghị ihe a o nwere ihe ọzọ ekwesịghị nọ at the end ka a ga-eji ikwu somebody like Ifeanyi Ubah maka na o nwere ndị ekenechegbula ebe a ndị dị ndụ na ihe dị n'ụka bụ onye mebere amebe nke o medebere ndị ọzọ niile agbaghaghị and imebe ịtụba ụtọ dọọ ya agbaghị ụgwọ ya obi agbawa aka so nna ebezina na afụchaghị ihe niile ahụ wee nọ nwayọ